na okwu gbasara ọnwụ mmadụ. Ụbọchị abụọ bụ ihe na-echere mmadụ n'elu ụwa, bụ ụbọchị amụpụtara mmadụ nakwa ụbọchị onye ahụ ga-apịachi akwụkwọ wee lakwuru onye kere ya, bụzia ụbọchị a ga-akọ akụkọ etu onye ahụ si wee bie ndụ ya n'elu ụwa. Etu ahụ ka o si wee dị na ndụ Chief Dr. Chuma Agbakoba, bụ onye nke hapụrụ ụwa ka ọ gbasiri afọ 87. Mmemme akwamozu ya bụ ebe a nọ wee nwee ọṅụ iji kelee Chineke n'ihi ezigbote ndụ nke nwa amadi ahụ biri oge ọ nọ n'elu ụwa, ebe ọ nọ wee zọọ chọkwuzie ezi ụkpụrụ nke amakweneta nhicha na be ha bụ Onitsha. Keme gịnị Ọsadebe kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ akwamozu bụ nke emere n'ụzọ omenala Onitsha, bụ nke dọtara ndị ichie n'ogogo dị iche iche dịka ndị ichie ome, ndị ichie ọkwa na ndị ichie ọkwa eze, n'ihi na Adazia Ogulani bụ onye ichie ọkwa. Mgbe ọ na-agwa ABS okwu, onye kọmishọna na-ahụ maka ndị ntorobịa bụ Honorable Patrick Ayamba na otu onye ichie bụ Gbosobi Ikechukwu kọwara mbọ ya bụ nwa amadi gbara izulite ndị ntorobịa n'Onitsha ma yọọ Chineke ka ọ nabata mkpụrụ obi ya na ndokwa. Onye isi Agbalanze Onitsha bụ Ọzọmma Victor Okosi na otu ọgọ ya bụ Chieji na Ọrakpọsim sịrị na ha bịara ka ha kwanyere onye otu ha lagoro mmụọ ugwu ma kọwaa na ya bụ nwa amadi bụ onye udo. Ụfọdụ n'ime ndị ọbịa bịara na ya bụ akwamozu bụ nke gụnyere ode akwụkwọ ime obi Obosi bụ Maazị Shedrack Okenwa na Maazị Chinedu ihe kọrọ mmadụ, kọwara Adazia Ogulani dịka nna ọra ma bụrụkwa ezigbo mmadụ. Onye isi Ikporo Onitsha bụ Oriakụ Nwadiafọ Egwuatụ na onye isi ọfọ ogbe Ụmụasele bụ Oriakụ Asika kọwara ọnwụ dịka ụgwọ onye ọbụla ji ma kọwakwa na nwa amadi ahụ bụ onye eziokwu ya na onye obiọma. Ụmụnne ya gasị kọwara ya dịka onye na-anabata mmadụ nakwa onye biri ndụ nwayọ. Ụmụ ya ndị a Chike, Olisa, Nwachukwu, Nneka na nwunye nwa ya bụ Oriakụ Adetara Agbakoba kọwara nna ha dịka onye njikọta ọnụ jikọtara ezinụlọ ya. Ndị ọ rapụrụ na-eruru uju ya gụnyere nwunye ya bụ Oriakụ Chinwe Agbakoba, ụmụ ya 5, ụmụ ya na ọtụtụ ikwu na ibe. Site na Onitsha, Emengini Ọsadebe maka akụwa ABS.